Imirikiti agbawochana ihe omenala ndị Igbo ndị dibịa na ihe ndị ọzọ wee wele ya wee ye ndị ụka. Onye na-akpọ? Hello. Ekene m, biko gwa ya afa gị na ebe isi akpọ. Egwu agụrụ Jos na-ekwu. Egwu agụrụ Jos. Na-agụ ya na. Gaa n'iru. Ihe m na-ekwu n'ihe gbasatara ihe ị na-ekwu amaka nwanne m, ọ ya adịla gị na mma. Ise. Ọnwụ ya elu isi gị n'ụwa ali okwu. Ise. Maka atụmatụ gị n'ezizi amaka. Ise. Ị na-anya n'ihe na-eme na ọkwa na ndị ọcha jidere obodo anyị abụ. Ndị ọcha buru anya ka nsigodu na ka esi wee webata ụka. Mgbe gboo a na-eme omenala. Obodo niile ị na-afụ onye ọbụla na-anwụrụ ya sị na na-eri ji otu a ma ọ na igwe na-agba ọkala ma ọ na-eme omenala dị otu a. Ịfụ ndị mmadụ onye ọwụ na-apụta n'ama obodo a na-enwe anwụrị, mmọnwụ dị n'iche iche a na-agba. Ndị mmadụ a na-enwe anwụrị, ifo bụrụ nke ijedo agbata obi rijuo afọ maka na ụbọchị ahụ ụbọchị olili. Ịfụnanya dị, ejiri ofe iko na-anwụ mmanya oge ahụ. Ịfụnanya nke tọrọ atọ ọ bụrụ ịfụnanya enu ọnụ. Nọ mmadụ sị gị na ọ fụrụ n'anya, ma na ọ fụrụ n'anya n'eziokwu. Ewebatara anyị ụka ebe a alụlụ anị wee karịa, nke bụ na ndị ụka nwanne ka jikwu akpazi alụ na-eme asị gị na gịnị. Ịfụrụ ihe na-eme kịta, ndị ụmụ nwaanyị achawoju ebe niile, asịcha ebezi na nwaanyị ugwu. Ofu ụbọchị kịta anyị asịcha ebezikwu na nwoke ugwu. Ịnọrụzie ụmụ nwaanyị ama m mgbe ndị na ụmụazị a na-ebu ihe afụ nwaanyị oto chacha mana ọma mma nwoke uto na-arụ ya chịkọrọ ọnụ, mana ndị ọcha sịrị anyị ebezi na ụmụ nwaanyị ugwu. Alụlụ anị karịa nwaanyị agha elu 15 years arụ ya niile a na-atụ ya berebere. Maka gịnị? Ekwesịrị ibe nwaanyị ugwu ọnwụ ike na kọntrol onwe. Asịsị enyezi na ịmụ ọnwa na ihe arapụ ya onye enye kaala 6 months. Ọ pụtara na anyị nwanne anyị ama m mgbe ụmụnne m ndị nke mma mgbe a mụrụ ewe ndị nwụrụ ala afọ 3 a na-enye ha mmiri ala 2 years, opekata mpe ya and 6 months. Nwatakịrị ụtụtụ enye mmiri si n'ọkụ, emeelu nwatakịrị akamụ krefish akwọrọ akwọ, esi ya na akamụ. Ịfụ mmadụ mgbe a na-agbanụ mgbanụ apụta n'obodo agba mgba nwoke na nwoke, mee ya kịta ka mmadụ daa n'ozi. Egwu a na-agụrụ Jos mmadụ atọgbọla ozi. Daalụ nwanne, ka ndị ọzọ tie ọnụ. Mgbe ọ ga-eme ịpụta ịfụ dike na dike a na-ama aka. So na ndị ọcha wetara ụka wee welie ezeka ndị wee welie gbuo anyị. Mana ugbu a ha anaghị amanye mmadụ amanye na ụfọdụ gbaziri ya, ha chefuzie ihe niile ekwesịrị ịdị a na-eme. Ịma na ihe dị na ya wụ nọọ Chineke ka anyị ayọba. Anyị na-ayọ tupu okike abịa maka o nyere anyị aka, maka na asị gị na omenala ndị dịlepa. Anyị ahapụ omenala anyị chemego nke ndị ọzọ, nyere nke ndị ọcha. Mana ihe ya ama na ihe ọbụla Igbo mụtara anyị na-emefe gị oke. Daalụ. Mebe ndị ọcha ji wee sị ndị anụlọ ọgụ 3 years na-ejiri ọnwụ ejiri egbe were aka ha lụwa egbe were aka ha lụwa ogbunigbo, na-enyekwa ndị freedom na ha ya akakwa mmadụ eze. Anya highest computer wizard n'ụwa niile ọrụ onye Igbo. Anyị na-alụ ma ụgbọala n'ala anyị ugbu a. Ọ dị mma, egwu a na-agụrụ Jos ka ndị ọzọ tie ọnụ biko. Daalụ nwanne m. Daalụ jisi ike. Chineke ya na-agbago ume na-akwado gị. Tupu okike abịa ma nọ elu gị ụbọchị ndụ niile. Onye ọbụla ya echeghị echiche gị na ezinụlọ gị ga-eji isi ebulu. Biko otu a ka m si gakwalụ gị, ya gazie, udo dịrị gị, ọ ga-adịrị gị na mma. Ọ na-ewute na ụmụ ihe a niile ọ bụ na anyị na-ahazi ya ugbu a, na-ahazitu ya
anyị aka na-ebupụ ụmụ ihe niile Chineke kụnara anyị mgbọrọgwụ mkpa akwụkwọ ihe dị mma ndị ọzọ na-achọ achọ anyị hapụ ya ngwa n'elu ndị China ndị India a na-esizi ebe a eje ụlọ ọgwụ na obodo India maka na ha jisi nke ha ike na-ahazigasị ya ndị China ha na-ahazi mgbọrọgwụ a na-ebubatazi ya ebe a onye na-akpọ onye ọ dị mma ka e were onye nke onye na-akpọ 09023111009 ma 09097711009 onye na-akpọ Hello. Ekene m gị biko gwa ya afa gị na ebe isi akpọ Ani oye Ani wachi David ọ ga-adịrị gị na mma biko nna gị bụ David Yes, nna m bụ David. Gịnị ka ọ pụtara gịnị ka afa David a pụtara David bụ ahụtara nwoke na-ekwu okwu ọkwụdo n'ihe okwu nwoke na-adịghị ele mmadụ anya n'ihu were mee ihe ọ ga-abụ ele obodo ahụ ya n'anya onye ebe onye ebe n'ala Igbo onye nkara steeti unu na-asụ David ọ dị mma gaa n'iru anyị nwachi ọ ga-adịrị gị na mma tinye ọnụ n'okwu ihe gbasara omenala ngwa ọ pụtara ụka maka ya bụkwa ihe ndị ọcha ji wee ruo elobre ha na-etekwere chọọchị ya ka ha ji ruo ụgbọmmiri ha bụkwa ofufe ọcha ka ha na-etekwa maka ama m na ndị ọcha wetara ha enwere chi ọzọ ha na-ekpe na-abụrụ Chineke ahụ ha wetara anyị ewe Chineke ọzọ ndị Igbo na-ekpere na-abụghị Chukwu bi n'elu onweghị chọọchị ahụ na-ekpere mana ha na-abịazi n'akatọsi chọọchị ọdụkọ m nọọ chọọchị bịa napụrụ ha ọ bụrụ chọọchị napụrụ ndị Igbo amamihe a sị na chọọchị batara o mezie omenala ndị Igbo na chọọchị batara okwu asị wee karịa ka ọ dịbu na mbụ na-achọ ịkọwata na ọ bụghị maka chọọchị bụ ihe mere ji dote ahụ ka ihe mere o ji dote ahụ nwanne m maka chọọchị ahụ ndị ọcha wetara anyị obodo ha wee dị mma obodo ndị ọcha dị mma mana ihe nke na-eme anyị bụ ndị Igbo bụ n'ihe anyị na-apụ iche biko nwanna ị ma na a na-ekwu ihe a ga na-ewere onye ahụ rụpụta ụgbọelu dịka isi kwuo ị ga-agwa anyị ụka ọ na-aga ndị China na-eme ihe dị pụrụ iche ị ga-agwa anyị ụlọ ụka dị ha na-aga na obodo China mana India ọ dị mma ndị bidoro rụba nke anyị na-ekwu maka ya kedu ụka ha na-ekpere onye a rụrụ ụgbọelu ibu ụzọ kwuo maka ya kedu ụka ọ na-ekpere ha na-ekpere Chineke dị n'igwe ọ dị mma ha kwere na Chineke dị n'igwe ha kwere na Chineke dị n'igwe dịka ndị Igbo si kwekwanụ dịka ịnwere onwe anyị kwetere na o nwere Chineke dị n'igwe kama na amamihe anyị bụ ihe dị iche ịma na ngọzi a akwụkwọ nsọ si efọ ọkwa ịmara tupu ndị ọcha a na-abịa n'ala anyị na anyị na-akpụ ụzụ na-akwa nka dị iche iche icheta n'oge a nụrụ agha ọkwa ịma na alụrụ ogbunigwe n'ala Igbo kedu onye kụziere ndị Igbo nke ahụ ọ bụ amamihe Chineke nyere ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na anyị na-atinyere ndị na-alụ ihe a niile dịka ndị na-alụ n'Aba na-alụ nka dị iche iche ọ bụ otu anyị si akpụzi ụzụ anaghị akwado ha ka na-agbanwe ya enweghị ike na-alụkwa ya wee na-aga na-atinyekwa ya ndị ọzọ amụma na-apụta ọgbara ọfọ a na-apụta ngwa ọkụrụ na Depot bụ na Lagos na
airport dị na Lagos, airport international dị na Katsina. Emeka anyị nwa bụ ndị Igbo site n'ọnwa ndị ohere iji na-eme ihe anyị kwesịrị ime na be anyị anyị wee rapụ mgbe anyị wee tụrụ ego wee baa mba ọzọ. Ọ bụ ya bụ ihe na-asụ anya akọnuche anyị maka na anyị gaziri bịa kwere n'okpukpere ụzụ ndị ọzọ karịa ụzụ nke anyị na-enwe anyị. Maka na ọ bụrụ na anyị agbapụ Lagos gbapụ Kaduna ebe anyị na-achọ ife gọọmenti na anyị gakwara itinye elu ya na ihe a ga-eme bụ ka anyị esi kpọpụta anyị azụ n'obodo anyị region ma ndị nọ na Lagos ma ndị nọ na Kaduna ma seaport ahụ ma international airport maka anyị na-asụ na aba anyị wee titi isi ọnụ. Ọ bụrụ na ọ bụ usoro ahụ ka anyị ga-esi anyị enwe seaport na international ọ bụkwa na anyị ga-alacha azụ n'ụzụ na nka ndị nna nna anyị ha bụ anyị alacha azụ. Ọ ga-adịrị gị mma nwanne m anụwachi Chineke gọzie gị. Ọ ga-adịrịrị gị na mma. Udo dịrị gị. Udo a na-atụ alo otu a ọ na-adị mma. Ihe ọ na-agbado ụkwụ na ya bụ na ọ bụrụ na anyị ga-ekwedo na nke anyị ndị gbanitere n'ọchịchị ọ bụ eziokwu ka o kwuru maka na ndị ọchịchị anyị ngalaba na-acha n'Igbo dị iche iche ha wechara m wee ewe ngalaba ndị na-afụ maka omenala na ihe ndị ọzọ na-afụ maka ndị eze kama na ọ na-afịazi alụ na ya marọ ihe ha na-alụzi ụmụ ihe a niile gbasara omenala ka a ga-esi dekọnata mgbe ochie anyị na ka a ga-esi kwalitebe ya ndị ọzọ na-abịa mee nkiri ewe ihe pụrụ iche Chineke debegasịrị n'ala Igbo mana ka esi echekwa ya na-akwalite ya ka ndị ọzọ wee na-afụ ya. Onye na-akpọ Odogwu a ga-adịrị gị mgbe ezigbo mmadụ. Onye ka o zuru ọ ga-adịrịrị gị na mma. Ihe a na-ekwu maka omenala ọ bụ ihe na-ewute m mgbe ụfọdụ ma ndị echeta m otu esi emegbu ihe mgbe nna ka na-etolite wee na-elezi anya otu esi eme ya kịta. Ọ bụ eziokwu na ụfọdụ na-ebilebu ndị ụka na ndị ọcha echechcha m na ndị ụka na ndị ọcha mebiri ihe niile maka na a na-asịrị onye kpọrọ ọkpa ya nkịrịka obi ga-eji ya kpefu ahịa. Ọ bụ na ndị Igbo ejiri ha were kpọrọ ihe otu anyị nọkwa kịta na Naịjirịa ebe anyị nọ bụ kịta na Naịjirịa ọtụtụ ndị Igbo na-eji ihe anyị nwere wee kpọrọ ihe ha na-elegara anya na asụsụ ndị Yoruba na asụsụ ndị Hausa na omenala ndị Yoruba na nke ndị Hausa na-ahụ ya ka na ọ ka mkpa karịa nke ndị Igbo. Ọkwa ndị Hausa ma ndị Yoruba ka a ga-abịa tawakwa ụta. Olee mgbe ka a ga-atagide ndị ụka ụta na ndị ọcha ụta iwe uche ihe ka anyị ga-etagide ụta wee ruo ọ ka na anyị lere anya n'ime wee chọwa ihe anyị ga-eme wee na-emezi ihe ndị mebiri emebi instead of ịnọ na-ata ndị ọcha ụta na ndị ụka ụta mgbe niile. So ihe m na-ekwu na mgbe mbụ na be anyị ka m were ya na be anyị n'Imo ọ na mmanụ na-abụ agbọta mmadụ maọbụ adịba mmadụ maọbụ ihe nkịta taa mmadụ o jee na biya ya nwere udu ọ na-edobe udu ahụ ya kere ahụ kuru udu ahụ wee tichie onye ahụ a na-akpọ ihe iwu onye aṅụgharị ya gwara ha maọbụ ihe mgbu nọ na-agwa ha maọbụ ihe mgbu na nkịta ha o mebie ya ozugbo mana adịma ahụ nwụrụ onwe onwe ya nwoke ma onwe ya nwaanyị kwere ime ihe ahụ ọ na-eme kwere iwe ite itoba ihe ahụ ọ na-eme ihe ahụ nwụọ na nkịta. O nwee ike ọ bụrụ ha ejego kpọta ndị ọrụ ezinụlọ akpụrụsị ihe nwoke ji bụrụ mmadụ gbọọ ya ọkụ. Chizzy ọ bụghị ekweghị m na nke ahụ maka na ihe mere bụ na onye ọbụla tụpụta onye Igbo ọbụla chọrọ ịbụ onye ọcha nna ya dị oji onye na-emebi ndị Igbo ọ bụrụ na ahụ ndị ụka o nwere ike ndị Igbo na-ala ike ilebi anya na chọpụta ihe ha nwere were ihe ha nwere kpọrọ ihe na-adịcha onye mere ndị Igbo ji wee na-eluzi ihe ha nwere ọ bụrụ na ọhụ ndị onye si ha kwụsị ihe ha na-eme otu a nọ na-mgbe onye ụka ihe ndị a na-amasị mana ihe mere onye na-esi igbe interest n'ime ụdị ndị a. Ọ dị mma onye ka ụzọ daalụ udo dịrị gị dịka onye ka ụzọ ji kwuo na dibịa kara aka were Chineke nyere amamihe ọkwa Chukwu dị n'elu Chukwu okike abịa ama mere ya ọ mara ihe gbasara na agwọta mmadụ apịgba mmadụ na-ewere ihe onye a ga-eme
ihe agwọ ahụ ma ọ bụ ọtụta ma ọ bụ ụmụ ihe niile mgbu ilu dị agwọ atịrị ya n'ahụ ọpụọ ọya ha ewere onwe ya. Ihe anyị na-ekwu bụ na ndị ochie ndị dibịa ndị Chineke nyere amamihe a gboo mechara ụmụ ihe a niile debesịa ka ha na-anwụ. Ụfọdụ n'ụmụ ha imirikiti n'ime ha abanyego ụka jee kpọta ndị ọrụ ezinụlọ alụcha ọrụ ezinụlọ kpọọ ihe niile ha ji biri ọkụ ewezo ya ga-anyefe ya n'aka. Nke ahụ ọ dị mma, mana ọ bụrụ na obodo ndị ọcha ha ga-eyomie ụmụ ihe ahụ, ya bụ ebe ha na-eji amụta ihe a niile ha agaghị amụtakwa gwa ha ka ha bịa yomite ihe a dozie ya dịka esi edozi ya n'obodo ahụ ebe ha si weta nke ha wetara, kama agwa ha bịa kpọọ ya ọkụ ka ayara egbozi nke dị ile na be anyị ka ọ bụ sọ nke ha na-adị ile. Ọ bụrụ na a na-asị ya na ihe a na-adị ile unu bịa nyochara ya mara na ka a ga-esi mee ya hazie na kama a ga-atụfu etufu kpọọ ya ọkụ na anaghị akpọ ụdị ihe ọkụ na India mere na imirikiti na-agazi India eje agba ọgwụ eje n'ụlọ ọgwụ India, imirikiti na-aga obodo China eje ụlọ ọgwụ eje anara mgbọrọgwụ ha maka na gịnị ha echekwara nke ha hazie ya hazie ekweghị ka ndị ọzọ bịa kpọọ ya ọkụ. Mana nke anyị bụ onye fee weta ha banye si na ya eweta Chineke ma ọ bụ omenala ndị ọzọ, ife mgbe ọ ga-egbu bụ ịgbawa afa nna ya, gbawa afa ya, gbawa afọ obodo ya, ihe niile gbasara nna ya o chefuo ya, o jee ọ na-eje ekpere nna onye ọzọ. O kwere kwesị ike. Onye na-akpọ ekele m, biko gwa ya afa gị na ebe isi akpọ. Biko kwụsị okwu ike, kwụsị okwu ike. Ọ dị mma ka m nwere onye nke. Onye na-akpọ Odogwu Chizzy anyị. Ọ dị nwata na nne ya brr igwe nwa okike. Nwanne m gaa n'iru. Ndị kwuru ụka mbọ. Mana ịma na otu ị nọ kịta. Ịkpọwa afịa ma akpọwa afịa. Ego oke m ka aghara ego oke. Ndị ọcha chọrọ nnọọ ka anyị bụrụ uru ha tụtụ ndụ ga ndụ. Ọkwa ịma na ya ghọtaghị ọfụma omenala ihe ọ pụtara onye ọtaghị ọfụma bụ omume ị na-eme n'ala ị nọ. N'ebe ibi n'obodo gị. Omume ị na-eme n'ala gị. Ọkwa ịma ihe dị ka Chikwado aza anyị ekpere. Ọ na-aba anyị were olu ndị ọcha wee kpee ekpere. Chineke eche na ndị ọcha ka na-ekpe ekpere maka olu o nyere ha bụ olu ahụ. O were ngozi a jee gozie ndị ọcha. Maka na ikweghị na nke o nyere gị. Anyị na-ekpe ekpere iji olu Chineke nyere gị. Chukwu na-alụ olu ọbụla na-alụ olu osisi na-alụ olu ọkụkọ na-alụ olu nnụnụ. Maka na ọ ya kere ha niile. Ije were ozi ndị ọzọ kpee ekpere ikpe ekpere ndị ọzọ ka ndị akọ ya je gozie n'oche na ndị akọ ndị a na-agwa ekwu. Eziokwu ọ bụla anyị maara omume a na-eme n'ala abụghị ma ime nsi. Omenala kpọrọ nsi asị kemgbe nke bụ onye na-eme nsi ndị omenala adafe anya ị na-eme mana ọbụla aka ha dị ọcha ị na-eme ya mgbe afọ onye anwụọ. Ịma na a na-akpọ alụnsị a igwe nwa okike ụfọdụ adịghị ama na alụnsị a bụ ihe na-alụ nsị. Ebe a nọ na-alụ nsị iburu ajụ ihe bata ma ọ bụ nsị bata ihe a ga-alụ ya mebie ya. Ọ ya bụ ihe a na-akpọ alụnsị ndị ọzọ wee kagbuzie si na ajụ ihe. Mana nke bụ omume a na-eme n'ala. Ị ga-eme omume a Chineke ga-eme n'ala ịnọ. Ọ bụ ijego omume n'ala ndị ọzọ na-eme n'ala nke ha. Ime ya onye ha ya. Daalụ. Ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ. Na nke taa mana a na-agba atụọla ọmala atụọla ofeke isi ya n'ọfịa. Ofu onye ga-akpọ wee na-apịachi ya. Onye na-akpọ ekele gị bụkwa gwa ya afọ. Odogwu ndị ka ị mere nwanne Somali na Odogwu ebe otu omenala na-efe ndị mmadụ efe na ntị. Mana anyị ga na-ekwu ya na-ekwusi ike. Ụjọ atụmadị akụmedekwu o nwere ihe mere na be nna m n'ọrụ. Ana m anụ ihe na-ekwu gaa n'iru Somali na afọ ịbọ gara aga ndị ụka ekpere bebe nna m sị na anyị ga-agborozi afa nna anyị ma ndị na-aza ụlọ eke site ọzọ na mkpụrụ eke
ma ndị na-azụ esi ọgwụ site agaghị esi ọgwụ ihe a bụ akwa arụsị na-emezi ya obodo ada agazi n'iluzi mana na-ajụ pastọ kwuru otu ahụ na ebe ọ bụ na anyị bụ wee afa nna anyị anyị agbakwara ọbara nna anyị anyị agbakwara ana ndị anyị nyere anyị ihe a niile bụcha ihe ọdịnala anyị na-ekwu onye gbanwere afa nna ya ọ gbanwere ọbara ịnọ n'ibe ekwu maka omenala na ụka ndị mmadụ a na-aghọta ifuru ọkụkọ ọcha na ọkụkọ ojii bụ ofu ihe ma ihe na-etinyere ndị anyị bụ ndị Igbo anya bụ ihe ọbụla chibika wee bịa anyị na-enwe ya n'ochi ka ọ bụ karịzie nke Chineke ya gobere akpọ Chukwu okike Abịọma ụfọdụ a na-aghọta alụsị Abịọma bụ na nke onye ndị be anyị ịbịa ịmalụ Chukwu okike Abịọma onye bụ Abịọma mana ego mgbe ụfọdụ asị na-asa arụsị na anyị na ụfọdụ na-akpọkwa ya Chukwu ajụọ amalụ ịjụọ Chineke malụ ihe daalụ sọma dị na ịma na a na-agba na-ekwu ihe otu a ụfọdụ bụ ndị ekwugoro wee tinyesị obi ihe ọjọọ gbasara Igbo gbasara omenala ma nri a na-eri ma ihe niile a na-eri ma afọ a na-aza mere na ụfọdụ ugbu a na-eji akụ nnukwute ego enye ofu onye nwanụ nnukwute ego si na ya bụ onye isi nchụàjà ụlọ ụka ka a bịa gbawa afọ obodo ha afọ ha na-aza kemgbe ụwa maara ha ji mara ha ụfọdụ na-agbawa afọ ụmụnna ha maka na aka ege ha egwu na ahụ na ọ bụ ihe a ji ha niile agaghị n'ihu ndị a na-eme ihe a ndị ọcha ụmụ ha niile nọkwa n'ụlọ akwụkwọ ebe a na-akụziri ha ka esi eme gị na akwa nka ka esi eme ihe dị nche onye afọ na o were akara aka dị mma ha ebido n'oge zụba ya sie ya ike mana be anyị bụ onye ahụ na ya kama ọ ga-akpọ ezigbo dibịa bụ gaa ezigbo ụlọ ọgwụ a ga-enye ya o je nọrọ n'ofu ebe a na-efe ya mmiri na-agba ya okirikiri onye ahụ a na-anwụ omechaa onye ahụ a na-apị iyi ụfọdụ bụ ndị kwesịrị ịnọ n'ebe a na-amụ nka na-amụ ka a ga-esi na-eme ihe kwa ụbọchị ma ụtụtụ ma efifie ha nọrọ n'ofu ebe na-eje akwụ aka ịgwa ha je kpere Chineke n'eziokwu ha agaghị ekpe onye ọbụla na-eme omenala na-atụ ihe ọbụla gbasara njọ alụ ọ na-atụ ya egwu maka na ọ mana ya mee alụ gị na-eme a na-achọ ya ọsọ ya taa afụ ụfọdụ bụ onye a na-emekwa alụ maka na ọ pụtara wee sizie gị na ya bụ onye ụka alụ niile anyị na-eme ịgbaghara ịhapụ ya mana onye na-eme omenala debere aka ya nsọ si na ya na-eme omenala kwesịrị na omenala ike agwa gị tụba ya egwu onye kwesịrị ịtụ egwu ga-aza atụ ya egwu ofu onye ka m ga-ewere ma na-apịachi ya onye na-akpọ gwa m afa gị na ebe isi akpọ odogwu eze Enugu niile gbaa gburugburu ewe na iwe eze Enugu ewe na iwe n'izu ụka ọzọ n'ike Chineke ọ ga-anọ ebe a mana omenala adịghị echi echi nke nna ebe a kịta nna m na-eme ọgwụ agwọ mụnwa na-emekwe ma nna m anwụgo agwọ amaghị kịta ọ bịakwa were ihe a mee ori ihe o mere ọkwa agwụgo ya bụ achọghịzị ka omenala anyị dagide Awụsa kpere ya ga-ewepụ Naijiria mana Awụsa na-eme ọgwụ agwọ n'onwe Yoruba na-agwụgwọ ọgwụ ha na-asọpụrụ ọgwụ ha mana nke anyị bụ nke egbugori achịcha ebuje n'ụlọ ụka mana ọ dịghị enyere anyị aka onye dị mere nke enye ndị ọzọ bụ ndị na-ata arụ ha dapụkwa omenala ime n'ihe ugboro nwa m ndị nkịta ndị sasara a na-afụ nwa obe anọ anya ịdachi na-ama ngwa iyi mana mgbe gboo a na-ebute ọfọdụ ebe a ịnwe a na-ahụ egbugbo onye ahụ tochida jisi ike imeri nwa afọ daalụ ezigbo udo dịrị gị
ọ dị mma biko ewute n'ụnụ ndị okwu ha chọrọ ịbata ma okwu ha na-abata ewute n'ụnụ otu aka ga-eji wee pịachia mana tupu anyị na-apịcha were na akara ekwentị a maka mmemme igosipụta mkpa akwụkwọ na mgbọrọgwụ na ka anyị ga-esi nyere gị aka isi na mbịam na ihe isi ike pụọ a ga-eme nke jekiri ya na Kpakpando TV nke nọ na YouTube. Ọ bụ Tobechukwu nwafọ Igbo kara aka ọ na-ebunye ya na nke anyị na-eme ụwa niile na-ama na omenala Igbo mara mma nke ukwuu. Ihe ọ bụrụ na isobeghị sonye na ya nke a na-akpọ subscription ije ebe a na Kpakpando subscribe ọ gị na-afụ ihe niile nke anyị na-eme ebe a na-akwalite nke anyị na-eme. Mana anyị chọrọ ndị niile kwere na omenala kwesịrị na Chineke ike na-atụ egwu Chineke na-agbara alụ ọsọ bịanụ kwado na ihe anyị na-eme bịanụ ka anyị jikọ aka kwalite na omenala ndị Igbo n'ebe a. Ọ bụ na Solid FM ụlọ nke iri dị na Savage Crescent na GRA ka anyị nọ. Ịbata ozugbo jebe na ngalaba azụmahịa anyị ka agwa gị ha na-ewepụ naanị wee rie ya ma ọ bụ iwe m na 08023301976 08023301976. ọ ga-adịrị ndị Igbo niile mma. Chineke gozie ndị Igbo o kwere kwesị ike ma biko nke ọ bụla ị na-eje cheta na ndị Igbo na-efe Chineke n'eziokwu ka anyị kwado na ọrụ aka ndị Igbo. Onye ọbụla nwere nke ọ na-eme ọnụrụ bewa na-agba n'ọsọ nke ọbụla ị na-alụ n'ala Igbo jisie ike na-alụ ya na-alụpụta ya ma jiri eziokwu na-alụ nke dị mma ka anyị kwado nke anyị maka na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha. Ma biko nke ọbụla ị na-eje anyị na-asị biko ahapụ na nke ndị Igbo kwesị na nke ndị Igbo ike. Show promota dụrụ anyị ka anyị kpụbazie isi gịnị ụka gịnị ka esi ha ga na